enwere okwu njibia taa gị onye na-agba mbọ ama m na ị na-agba mbọ ị na ha anwụ kwa ụbọchị niile na-etinye uchu na ihe ahụ ị na-eme ama m na mbọ a na-agba ihe niile a na-eme oge ụfọdụ ọ na-adị nnọọ ka gasị na mbọ ị na-agba ọ dịghị enwe isi otu ihe m nwere gwa gị bụ nke a jisie ike ọ bụrụ na ị chewe echiche ịkwụsị n'ụzọ chetakwa otu ihe a na-enwe ihe kpaliri mmụọ gị na mbido enwe ihe mere iji bido njem a na-akpọlata akọ na uche gị na nke ahụ ụwa anyị nọ n'ime ya taa ga-achị gị ọchị maka mbọ ahụ ị na-agba na-adị ka gasị na-enweghị mkpụrụ ọ na-amịta mana ọchị a ga-aka adị mwute ma ọ bụrụ na ịkwụsị ihe ahụ ị na-eme n'ụzọ uche gị dịkwa ya marakwa nke a taa na onye gbara ọfụma n'ama egwuregwu na-arachakwa oroma were okwu a m gwara gị dịka okwu si n'aka nwanne gị hụrụ gị n'anya mgbe oge igwe ekele m pụta ọ n'ezi n'ụwa dị na-echu